afọ ọma nọ asị ngachi tata bụ afọ pụtara anyị ihe ọma asị na anyị ga-ejere obodo n'ara obodo asị m onye chụba anyị daa onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe onye zie ya tee na-akwụ ya asị na akakaka ya ma anyị jijiji ya ma anyị asị na anyị ga-azụ ka afịa ya ma ana ka afịa asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọ dị n'ala ya pụoro anyị ome ọ ihe m kwuru asị m onye sị na-akwa ya ma acha mpama ya aba na nke ya onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ asị m na tuwo ndị ajọ mmadụ fọchụba ndị ilo asị m na ihe ọma na-eme na be ndị ọzọ na ọ ga-eme na be anyị asị m na anyị ga-ede ude ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite NWA Adama anyị na-akpọ alụ abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na Oraifite anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche echiri m ọzọ Eze-Ana ọnya ka m ji aza Eze-Ana enwere ike ịkpọ m Eze-Ana ma ọ kpọọ m Eze-Ana Ugochi tubelu na-ekpọrọ ihe n'isi daalụ abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Anyị na-agụgụ m ọfọ n'ụtụtụ taa maka ndị enyi m niile ndị na-agọrọ ọfọ kwa ụbọchị ndị kụrụ mba na tempụl anyị na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ na-agụkwazi ọfọ n'isi ndị enyi m niile na-aga ọfọ n'isi ndị na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-agọ a sị m onye Igbo chinatakwa n'ọdịnala Igbo n'Igbo amaka n'ọdịnala bụ ụzọ ndụ den na-agụkwa ọfọ n'isi ndị na-abụ ha nenecha vidiyo anyị ha atụsarịa ndị ọzọ ihe ọma mere ha mekwara onye ọzọ a sị na ụnụ ga-akarịrị ka ụnụ ga-adị ndụ ka ha nkacha isi awọ a sị m ihe ya eri ụnụ abịakwa na onye chụwụ nnọọ ga-adarịrị ohi mkpụrụ abịa n'ụbọchị taa ka nkọwa ụfọdụ ihe si na ajụjụ ndị mmadụ jụrụ m tata ga-abụ kwa maka update taa bụ 16th August 2021 tata ka o mere mkpụrụ ụbọchị ya otu ọnwa na mkpụrụ ụbọchị abụọ bidoro atọrọ ntọala the living ebe obibi nke Eze-Ana Ugochi tubelu na Oraifite ya bụ ebe obibi ma nke ọfụ a na-alụ bụ a story building, yes, with modern facilities. Yes, that story building now the beside Ugochi tubelu na temple ebe obibi m ka ọ bụ. Yes, ekwere m ụnụ nkwa ya bụ ntọala ya bụ ebe atọrọ ya ka ọnwa dị na 14th of July, just 4 days before ụbọchị nchiri ọzọ. Rụtana m nchiri ọzọ Eze-Ana na 18th of July. Echiri m ọzọ Eze-Ana na 18th of July mana atọrọ ntọala ya bụ the living abode na 14th of July. So ọ bụrụ ya, so tata bụ 16th of July of August, maybe a month and 2 days. And ekwere m ụnụ nkwa mgbe emenyawo foundation na m ga na-enye gị update of etu ọrụ si aga na ya bụ my new living house ya dị na benna m na Oraifite. All the very close to the temple, temple 1 and 2. Yes. Then ngwụnụ na m ga na-enye updates one after the other. So n'ọnwa nke a media a month and 2 days
mmenye update ebe ahụ debe ya bụ ụlọ. Agwakwara m gị na mgbe ahụ na December 1 this year 2021 n'ụbọchị nji echeta ọmụmụ m. Si wee gwa gị n'ụbọchị anaghị ga-enwe mmemme ịtọ. Nke mbụ n'ụbọchị a ka m eme mmemme icheta ọmụmụ m bụ December 1. Nke ịbụọ n'ụbọchị anwa ka ya bụ ụlọ duplex a na-alụ ka a ga-emepie. Nnukwute mmemme ga-eme na Ugochi na temple na be nna ya ụbọchị. Gwakwa gị na nọ na ya bụ ụbọchị ka m ga-agba ọfala ọzọ. Echigo m ọzọ Eze-Ana chizuo. So mana ụbọchị a ka m chọziri ịkpọ ikwu na ibe. Ụbọchị anwa ka m ma abụ ogbu efi. Ana m egburikwa na efi egburi ya. Egbutara m efi gboro nna m efi. Mgbe m mere ncheta nna m 9 years na m ji wee nwụ. Egboro nna m efi elidisie. Then mana na m ga-egburu ndị nze na ọzọ Oraifite ndị obodo m ndị niile chiri ọzọ, aga m egburu ha efi na ya bụ ụbọchị. That day ka m na-agba ọfala. Wetago ọ bụrụ na ị ga-enwe ike wee bịawa na Google chitubere bọsị ahụ nwa ọgwụ afọ ụka na-akarịrị m okwu nkotara. A ga-eri ṅụọ that day. Yes, ọ dị nnukwute mkpa ka mmanya bụ ọkwa. Just go and write the date somewhere. 1st December. Ụbọchị ọ ga-agwụ ọ ga-anọ wee mee. Ụbọchị ahụ echefukwara, enwere m ndị ọdịnala ndị ga-eti egwu ga-anụ ya. Ụbọchị ahụ ndị egwu ogene ga ụdọli ha ga-anụ ya. Ada Igbo onye amakwana iti egwu ọdịnala ọ ga-anụ ya. Ijele nwaanyị Ugomma ga-anọkwazi ya. Ndị ahụ ndị live ga-anọ live band gatara ya. Yes, ihe ọṅụ maka na ihe ndị otu m na-eme dị wonderfully made. Ọ bụrụ ndị siri oyibo ihe ọma na-eme. So I want to show appreciation to my friends, well wishers, and my ezumezu. Aka ji wee sị na m ga-eme ya bụ mmemme 3-1. Daalụ. So onwe deeti a je ka ya na-aja ọ detuo ya ụbọchị a onwe anyị ihe ọbụla ị na-eme kansụl ya that day. Anya ka m ji wee na-ama ọkwa onye bụ mmiri maka ozizi ya. Eziokwu na that day a ga-akọwakwa ụfọdụ ihe. Mana ịma agụ na onwere ihe dịka wozia na vidio ama akọbachi ihe niile. Mana ịbịa ejiri anya gbara anya Krismas. Yes, ihe anyị maka ịbịa n'ụbọchị taa dịka nsi wee kwuo bụ na m ga-akọwalụ gị zaa azịza ụfọdụ ị kwesịrị ịma. Ajụjụ ajụrụ m n'ụbọchị taa bụ o nwere onye sịrị m Eze-Ana nzi ya wee sị m o sendịrị m meseji wee sị m na ihe a m kwukwana ka e were akwa na-eme. Dịka m kwuburu, o nwere ọtụtụ ndị mmadụ bịaga onye testimony na ha mere ya ha fụ nnukwute wonderfully different ihe dị iche mebe. Ụzọ ha kpọchiburu akpọchie ka ayọn bido tọghewe. Ọtụtụ ndị mmadụ na-enye testimony ife ya bụ ịga ọfọ for 21 days na-alụ. Ọtụtụ na-enye testimony ife ha ji akwa wee ze mmụọ iwe, changes ha bido ọfụwa n'ebe ha nọ ya na aka ọrụ ha. Mgbe na-ekwusi ọ bụrụ na iwerego akwa wee ze mmụọ iwe, then gị gawakwa ọfọ for 21 days. Create a time ị ga-eji were na-aga ọfọ na-ekwubi okwu ka ihe ọma wee mewe na ndụ gị. Ghọtara ya? Ekwukwara m na ndị na-eze mmụọ iwe na ọ narakwa gị ọ bụrụkwa izesia mmụọ iwe ihe ọma bido mewe na ndụ gị, ichefu ịlụ ọrụ dị n'ụzọ gị. Ọrụ dị n'ụzọ gị is very important. Agwara m gị na aja ahụ ị chụrụ bụ aja achụpụrụ maka open doors. Mana achụcha ya bụ aja, enwekwara ihe ndị ọzọ. Enwere aja dị iche iche. Nkwo na o nwere aja mee, o nwere aja o nwere ike ọ nwee mmụọ nọ na ngwurube nna gị ma ọ na chi onye ụwa gị, mmụọ na-anaghị ihe mmee, na-anaghị isi ite. Isi ite bụ isielu mmụọ anụ mee saraka sie nri. Ịghọtara onye mmụọ sikwa nri na mmanya ndị mmadụ erie ṅụọ. Ịghọtara ya? So
n'ihe nke akwa bụ iji wee ze ha iwe wee yọọ ha ka ha mepee ụzọ ka ego dị ka iwe rụọ ọrụ dị n'ụzọ gị. If that sacrifice does not replace aja ịgba mmehie, ịghọtara ya? Ndị ụka gwara gị na onye nwe abịa nwụọ n'elu obe wee chụọ aja, were ọbara ya chụọ aja, ịghọtara ya? Enwere aja bụ na aja na a ga-agbapụrịrị ọbara, ịghọtara ya? Nwekwa aja bụ aja isi ọma a na-eji incense and the other fragrance wee na-achụ. Enwere aja ejikwa nkwụ ọkụ wee na-achụ, yes, like pouring libation, yes. Enwere aja iji nzu na edo wee na-achụkwa. Then enwekwara aja eji aja nsuru ọkụ. Enwere aja dị iche iche, ịghọtara ya? O nwere ike nsogbu gị adị beyond ordinary aja. O nwere ike nwụ na nsogbu gị bụ na ị ga-ekpopụrịrị ihe mme, ịghọtara ya? So ọ bụrụ na ị chụọ ndị a, ọ bụrụ na ọ gara ịchụ aja ihe mme, ọ bụrụ na ị mara ka esi achụ aja ihe mme, nwere sendịrị mmesi ya ga-emenyere gị aka chụọrọ gị aja. Ma ọ bụrụ na ibi na siti ma ọ bụ na ị n'obodo oyibo ebe ị nwere ike ijiwe aka gị ịgotawa ọkụkọ Igbo wee chụọ ọja bụ aja n'onwe gị, ị nwere ike kọntaktị ma a ga-emenyere gị aka wee chụọrọ gị aja. Maka na ochie dibịa chụọ aja dịka were nye ndị mmụọ n'aka. Enwere ọtụtụ ndị dị iche iche anyị na-achụrụ aja dị iche iche, ịghọtago? Enwere aja imepe ụzọ, enwere aja open doors, enwere aja dị iche iche. Enwekwara ndị bụ ndị eji ndị kọtara okwu, anyị chụọrọ ha aja ka a hapụ ha, ịghọtara ya? Ngwa ndị na-achụ aja ka ihe ọma na-emere ha, akwa nwoke okwu o kwere, achụọ nwoke nwaanyị okwu o kwere, ịghọtara ya? So e nwere aja dị iche iche a na-achụ. Mana ọ mgbe ụfọdụ agba afa amalụ exactly aja dị suitable for ya challenges ya facing, ịghọtara ya? Then enwekwara ihe ọzọ m chọrọ ịkọwa taa. Enwere ihe amam ka m mechi wee kọwa ya, a na-akpọ sacramentals, ka anyị ụzọ language edigo yuso. Yes, ka m kwuo otu akwụkwọ ndị ụka ọbịa. O nwere ebe Jizọs ha bịalụ, according to that story na akwụkwọ ndị ụka ọbịa, ekwuo na ụmụ nwoke kpuru isi wee were aja wee bụsị ọnụ mmiri, gwuo onye na aja wee tee n'anya, tezi ya n'anya, nwoke wee bido fụwa ụzọ, ịghọtara na-ekwu? So gosi na e nwere power na creatures of the Almighty. Those leaves ị na-afụ and herbs ma aja dị n'ala na ihe ndị ọzọ dị iche iche Chukwu okike kelụ na-enye aka n'ịrụ ọrụ mmụọ dị iche iche. Nke ọbụla nwere ihe ọ na-alụ. Kebe ezikwa ngwa gị, kebe eziokwu bụ na nwere ihe ọbụla ekelụ dị useless. Like I always said, what you don't know is only a mystery to you. Yes, gị nwanne m anya, is only a mystery to you and not to others. E nwere ụmụ ahịhịa dị iche iche eji achụ aja ihu ọma, aja wele, ịghọtara ya? E nwere ahịhịa dị iche iche eji asa ụchụ. Mention ofu n'ime ewu ogilisi leaf. Ụfọdụ na-akpọkwa ya fertility leaf. E nwere ọdụ ọzọ, enwekwara m ọdụ okwu, enwere so many of them. Enwechara m ekwe ha mgbọrọgwụ, enwere so many things eji alụ ọrụ, mana ihe ịmara ya. Now, o nwere ndị bụ na ha niile ịchụpụ aja, nwee ndị bụ na agbara ha ụchụ mmụọ maọbụ ụchụ mmadụ, ọ na-ebute ha negative energy. Ekwecha ha nkwa ruo ka mgbe anyị emezu nkwa ekwere ha aka akụkọ na ya. Mgbe ụfọdụ ọkwa ụchụ na-ebute ihe ndị dị etu a. So ihe njikwa oturu akwụkwọ ndị ụka ọbịa ka ịfụ na-enwere ike iji n'ihe Chukwu kere eke wee gwọọ mmadụ ọrịa, ịghọtara ya? Enwekwara akwụkwọ ndị ụka ọbịa kwukwara maka etu onye amụma Elisha si wee were mmiri wee gwọọ ọrịa. Ọnya ka ndị ụka ọbịa ụfọdụ na-akpọ mmiri nsọ. Enwekwaziri otite mmanụ ndị eji mmanụ dị iche iche etago wee gwọọ ọrịa, ịghọtara ya? Ụmụ ihe ndị a bụ ihe anyị nweburu n'ọdịnala Igbo. Anyị nweburu ọlụ daizi ife ụfọdụ ọ na-agbachi ịlụ n'ọdịnala Igbo. Eyuzuorie mmiri. Nwee ihe ụfọdụ anyị agbachi ịlụ n'ọdịnala Igbo, izuorie ahịhịa dị iche iche. Like ịtụ ihe a na-akpọ egbo. Yes, ahịhịa ka eji atụ egbo, atụ onye wee egbo, o nwere onye ejiwe ihe ọjọọ wee gafeta. Enwekwara ahịhịa dị iche iche na ihe ndị ọzọ a na-ejikọta ọnụ wee gbujuo ngwuru. Ọ bụrụ ngwuru na-anụ ọkụ, o nwere ụfọdụ ngwuru na-anụ ọkụ maka iyi ihe mmekọta emetọrọ na ya bụ ngwuru, o wee na-eme ha ejeje ana, ịghọtara ya? Enwere ihe dị iche iche
eji ajụchapụ ụchụ. Agwara m gị na o nwere ụchụ nwere level by level. O nwere ụchụ wụ na ihe yuzuwo alligator pepper eso ọjị, mana o nwere ndị nke dị beyond that. O nwere ndị nke bụ na ya akpụrịrị alụ, nwee ndị nke bụ na nwekwara ụfọdụ ahịhịa ụfọdụ ihe yuzu tinye na ya iwe nwee ike sachapụ ya bụ ụchụ. Ịghọtara ya? Ụchụ nwere level by level. Then nwee gwazie gị na maka ihi na ihe ndị a niile dị n'Ugochi tubelu ọdịnala temple, anyị nwere sacramentals. Let me use the word sacramentals ka iweghọta ihe m na-ekwu. Anyị prepare maka ihe dị iche iche. O nwere ndị agbara ụchụ n'ebe ha na-azụ ahịa. Enwere mmiri. Yes, enwere mmiri anyị tinyere ụfọdụ ihe dị iche iche. Yes, ihe na-asụ ụchụ mee ya ọ na-atụ ụchụ, na-eweta favor. Ụfọdụ ahịhịa dị iche iche na mgbọrọgwụ dị iche iche. Ihe ndị a niile ka anyị nụrụ wee tie anya bụ mmiri ọfiji na ịnọrụgoro obodo oyibo ma ọ na ịnọ obodo ọbụla abụrụ ala Igbo, ihe ejiwe ihe ndị a. Onwe nke anyị prepare ịbịawa iweta 1 gallon. Anyị prepare ya na 1 gallon. Iburu ya bụ mmiri na ruo iche ịsa ahụ gị, ịgbapụta mmiri na bọket, ịtanye nwe obere were na-asa ahụ, ị na-asa ya na-asị na ụchapụ ụchụ mmadụ, ndị na-asị ka favor bịa, ka ndị niile kwere gị nkwa ka ha mezuo nkwa ha kwere gị. Believe in me, ọ dịkwa wonderfully made. A na-enye testimony maka ya bụ mmiri. Anyị nwekwara favor powder. Anyị mekwara ịbịakwa ịgwa gị etu ị ga-esi na-eyuzi ya. Anyị nwekwara oil. Yes, oil which you can anoint yourself ma ọ bụrụ na ị chọrọ. Ndị pastọ na-eyuzukarị nke a. Ịchọọ ma ndị na-eje ụka ọbịa, ịchọ ịpụ n'ụtụtụ iwe onye bụ oil wee anoint ya forehead and ụkwụ gị. Ịghọtara? Ọ dị very powerful. O nwere ụfọdụ ihe Chukwu okike ekele etinye n'ime then anyị kwubie okwu. Ndị kpọrọ m ọrụ na-eme ekwubi okwu na ya bụ ihe ndị dị etu a, ọ dị ile. Ịghọtara ya? So anyị nwere so many things. Anyị nwere nzu. Ọ bụrụ onye ndị amoosu na-eji stop na ya room, iwere ya bụ nzu sasịa na ya 4 corners of ya room, amoosu agba ọsọ. Ịghọtara ya? Anyị nwere so many things, secret things anyị prepare a na-enyegasị ndị mmadụ na-esi mba dị iche iche bịa n'Ugochi tubelu bịa were ya. Ụfọdụkwa bụ ndị na-emesịrị ya webil. Anyị nwekwara ncha eji asa ụchụ na ncha wele. Ịghọtara ya? So many of them. So mana ihe na-achịkwa the importance of using these sacred things ka e wee wụcha ụchụ. Aka m bụkwa onye nke gị, ọ bụrụ ihe na ka m ma nkọwacha ihe a m chọrọ ịkọwa now. Then ihe ị ga-eme ewu echefukwara onwe nke ọbụla n'ime ya ị chọrọ ịghọta maka ya, maọbụ nke ọbụla ị chọrọ iyuzu, send arụ meseji, maọbụ ihe ị chọrọ ịghọta n'ihe a m kọwa taa, maọbụ ihe ị chọrọ ịghọta n'ọdịnala Igbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya, send arụ meseji na 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. My mission is to help people live better life. Ọ bụrụ na anyị mesizie ya mesịa vidio a, m enye gị kọọlụ gị, sepụtaziri the update of the house ebe anyị rudebere ya. Ya agazie na nsi wee kwuo mbụ ka m nwetara gị update na ebe ya bụ ụlọ a na-ekwu maka ya. Agwara m ụnụ na m ga na-ewetara gị update ebe a rudebere ya. Ọ dị frontage, ọ dị bima base na-afụ the pillar ga-aga to parapet. All the base here they have. Nke ahụ the sit out. Watch if no Oscar for Kanako. By next 7 days, I gonna go. I have to go linter by an parapet. I can see now. One in ya last 2 days go mellow. A month to be to the year, but a month and 2 days in my foundation yabuno. So I got Fusina or Naga. They can see a one gonna water update of it to the Roger Siaga. And Yaka again, I name the forming of the 3 rooms and parodina in. Yes.
Oh no, I see I'm about go the staircase. On the forming. Anyway, on the house again. Afternoons and hello. Yes, things can follow them here. Can hello. If you put a Luciaga on the Haga, or the temple at the Wichitu on the temple. Yeah, all scarf for Yaka Anako. In next 1 week, I got what I go into Bayana parapet. I guess, yeah. In next 2 weeks, I could go parapet, yeah. Or Takarangi update. To Yawu Project Siaga. I guess go. I'm not one of them. I want to go today. Now for the country we're working now. The upstairs, 3 rooms and parlor. Yes. And downstairs here bless. I'm now. In next 2 weeks, hearing the go of ma. I know was more delay sometimes because of rainy season. So sometimes someone for the here actually a little bit delay. Yeah. Now, so I can new updates as things is going. I got on this base is for the pillar. Yeah, I got to parapet. Cow base here. Yeah, the one that why the base is will be. Here, many even at the house with high foundation. Yeah, so high foundation on your melody base. So, Mrs. here, I wear staircase. Ever you and I'm gonna the sit out. Yeah, I don't know. In 2 weeks' time, hopefully, I could go the parapet then. Okay, we'll talk about the update.